na-ekele unu nke onye chilo nya zelu ma ndị na-echiri ọfa zelukwu. Anyị abịalugo n'ebe a na-akpọ Manchester na United Kingdom ebe ndị Anambra steeti na-eme ịwa jifa. Ndị na-akwadokwa n'ife a bụ ndị Anambra Welfare Foundation nke nọ na Manchester. Ọ fọnwa na-akwado ife a. Anyị na-asị onye ọbụla nnọọ. Believe in yourself, that's number 1. You trust yourself, number 2. Be determined, number 3. And have your faith in the Lord who made you, because with Him everything is possible. Ndị be anyị ekene m unu. Afa m bụ Dr. Chief Ketanolue, abụ m onye na nka a na-etu m Ada Jelumba Tulugo na nka, mana ife ji wee malụ m na London niile bụ Antikate. Ada Jelumba Tulugo na nka onye anyị fụ n'akụkụ ya tata. Ife ji malia n'obodo a bụ Antikate. Unu amago n'obodo anyị nọ ya na fada echi ife niile, mana anyị na-echi anyị tozuru etozu na Anambra. Nna anyị na-asị gị ndewo. Daalụnụ. Ndị oriakụ, ndị osodieme, ụmụ nwaanyị ndị Anambra na Manchester ebe a na-awa ji. Ọfanwa bụ ndị nọ n'ebe a na-ekafa busi ọjị wee na-ebupụrụ ndị difa. Your phone and log into www.1live.com. I'm going to need your Apple MC tonight. atọgbu onwe ndị ụmụafọ ya lụrụ na mma zigonu ndị ụwa niile na ndị awa Manchester mmadụ ga-eji eme eme no
What is your name, darling? Felicidad. Yeah, my business now being Kembo. So I'm him expert. So I just can't be a better. Get it para for men and on the bar. Hey, omenala ndị Igbo anyị amaka na eziokwu abịa m nnọọ wee fụ na ndị Igbo anyị ndị Anambra anyị na ha chịkọtara onwe fa wee na-eme emume nke ịwa ji obi wee bụrụ m saa aṅụrị ka ọ dị nka nnọzi na be anyị. What's your name, darling? My name's Sam. What's your name? Gemma. Gemma, oh, you're welcome. Someone invited you? Yeah, Mariana. I don't know where she is, but yeah, we'll find her later. Yeah. I think she's running around for things. Yeah, maybe she's one of the organizers of the stall. Oh, you're welcome. You're welcome. How are you finding the environment? Really enjoying it. So we had some jollof, and we had some chicken, some plantain. So many people are here for our Iri Ji. What's your name? Lauren. Lauren. Oh, you're married to Jude. your husband? Yeah, Jude or O'Casey. Oh, Jude Okezi. You both had it. Yeah. Okay, he's from Anambra. Yes. Oh. Okay, that's lovely. You're welcome. How are you seeing Anambra? Yes. Anambra culture. Are you liking it? Yes. I've been. You've been? Yeah. You've been to Nigeria? To Anambra? Wow. Can you speak Igbo? Kedo Kime. Oh, lovely. I na-ekele Zanda Elugo. Na-ekele sie ike. Ọ nnukwu mmadụ ka ọ bụ. Anyị na-ekele gị nwanne m. Ịchọrọ ife ị ga-acha. Ịdị ka anyị na-adị na Anambra. Anyị na-ekele gị. Gwana anyị afa gị. I'm going to go cover. Although you go kiss the club. I na-adị ime wele je n'oke. Hey! Ọ bụrụ obere ife. Ọ bụrụ obere ife. Anyị na-alụ n'ife okwu. Abụ aha gara ka a na-eri mgbọrọ. Anyị gara tata aka. Ije!